Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo. Eke ọma nụ. Asị nka chi tata bụ eke ketala anyị ndụ, ketala anyị ihe ọma, ketala anyị udo, ketala anyị ọṅụ. Kepụla anyị ihe ya egbu anyị. Asị m na ọmaka ka nsị ka o meela onye ọbụla nke onye echiri ya zelu. Asị m na anyị gbuo n'aka nri ka anyị gbute ngọzi, anyị gbuo n'aka ekpe ka anyị gbute ngọzi, anyị gbuo n'ihu ka anyị gbute ngọzi, anyị gbuo n'azụ ka anyị gbute ngọzi. Anyị si na onye chụba anyị ya daa, anyị si na akakaka ya ama anyị ma jijiji ya ama anyị. Anyị si na onye fụ anyị wee lụta nwa ya nwụrụ anwụ, anyị si ka ọzọ nwụọ. Onye ọbụla chụba anyị ana jide ya. Onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụọ. Asị m na anyị azụ ka afịa mana ya ya ana ka afịa. Si na anyị adị ka echi maka na echi adị agwụ agwụ. N'ụta nsi kwuo ya ka ọ ga-esi dị n'ọfọ ise. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Nwada Agbara Ọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Isiokwu nji maka ya wee bịa taata bụ eke. Bụ ka nkọwara ụmụ Igbo ihe gbasara awele. Awele bụ isiokwu nji maka ya wee bịa taata. Gịnị bụ awele? Awele bụ mmadụ ịchụ àjà nyelu mmụọ ka ụzọ na-eme gịnị, ka ụzọ na-aga. Ihe a bụ gịnị? Awele bụ ịchụ àjà nyelu mmụọ ka ụzọ wee mee gịnị, na-aga. Enwere ụdị awele dị iche iche. O nwere awele akwụkwọ, enwere awele mmiri. Mana ihe a niile a na-eme ya ịchụ àjà. Ịchụ àjà ka o nwee ike ime gịnị, nwee ike ịga ọfụma. Ifugo ihe dị iche na awele na oke ite maọbụ ihe anụ ma ọgwụ ego. Oke ite maọbụ ọgwụ ego bụ gịnị? Ọgwụ agwọrọ agwọ wee kee ya, wee gwubi ya, wee mee gịnị, na-enye ya kọmand ije mee gịnị, chụta ego. Ọnya bụ oke ite. Ọgwụ agwọrọ agwọ, ọ na-anọ n'ite. Mana awele bụ gịnị? Ịchụpụ àjà wee nyelu mmụọ ka ụzọ wee mee gịnị, ka ụzọ wee na-aga. Ndewonu. Onye ọbụla nọ n'ọrụ ọdịnala na-alụ ọrụ dịka mmụọ ya na ya na-abụ so si wee mee gịnị, wee tụziere ya aka isi na-alụ ọrụ. Onye akpatalụ na mmadụ nwere ike iji this method na-alụ, ọ na-aga. Onye ọzọ ejikwala another method na-alụ, ọ na-eme gịnị, ọ na-aga. N'ọdịnala Igbo, ọ bụrụ iwu bụ n'ofu ụzọ ka mmadụ ya esi wee mee gịnị, ka o wee bụ na ọ na-eme ọdịnala na-emeti ọfụma. Ebe ọ bụ na mmadụ onye ọbụla dị n'ụlọ mmụọ nwere ezumezu mmụọ ya na ya na-abụọ na-eso, ma ezumezu mmụọ ya na ya so, ya na ya dị na mma. O nwere ike ọ bụrụ ụzọ azụnụzọ ezumezu onye nke a na-egosi ya ka ezumezu onye nke ọzọ na-egosi ya. So ife nji wee kwado awele karịa oke ite bụ maka gịnị? Na oke ite bụ ọgwụ agwọrọ agwọ. Anụmara amalụ na ihe ọbụla bụ ọgwụ na-ewu isi, ọgwụ na-egbu mmadụ. A na-alụ ya, alụsịa ya, a na-eme gịnị, a na-egburu ya nkịta. Malụkwa amalụ na ọgwụ ọbụla agwọrọ gwọsịa ya. Adị m ekwu maka ndị na-egburu agwọ ha nkịta. I'm not talking of. Ihe m na-ekwu bụ ọgwụ agwọrọ agwọ wee gwọsịa anya, wee na-eme gịnị, wee were nkịta na-elekwa ya bụ ọgwụ agwọrọ agwọ. Ọgwụ agwọrọ agwọ. Ife ọgwụ agwọrọ agwọ ya ama. Ife ebe a na-agwọ ọgwụ ya ama na ọgwụ ka a na-agwọ. Ife ebe a na-achụ àjà ya ama na ebe a ka a na-achụ àjà. Mmadụ nwere ike iwe nkịta wee chụọla agwụ ya àjà, mana ife na-ekwu okwu ya bụ ọgwụ agwọrọ agwọ. Wee were nkịta wee gbubi ya, wee mee gịnị, wee si ya jee chụtara ego, ma onye ya particular mission ọ na-eme. Ọgwụ anwa ga-eme gịnị, ọ ya erinwe isi mmadụ. Onye ka m ji asị ụmụ Igbo, unu mee gịnị, unu desist from ihe ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ, kama chụbụ àjà, maka na àjà ka ọgwụ. Àjà na-emepe ụzọ. Àjà na-enye ndụ. Àjà na-ebupụrụ mmadụ ọnwụ, mana ọgwụ na-ewu isi. Na nkọwa nke a, ị ya aghọta ihe bụ gịnị, ihe dị iche n'oke ite
na awele. Awele m nwa na-eme nke m before mmelu mmadụ awele, onye anwe agbagodo afa mmadụ ife nọ n'ụzọ ya wee megini wee chukwa mmụọ ya na ya so, maka na ọ bụrụ na onye ahụ chukwala mmụọ ya na ya so wee megini settle ofa na fa ya emegini fa ya agbarụ awele niile imere. Onye akpata na some people na bụ emecha awele ọ daga, maka gịnị? Onye ahụ akpọtụrụ bedichi ọ maghị adị chi ya, ọ mara ndị ichie ya, o nwere mmụọ niile nọ n'ụzọ ya ọma maka ọ ga-esi wee chukwa ihe dị n'ụzọ ya. O nwere mmụọ ya bụ ichukwa ndị bụ ndị kasị mkpa, den ndị a ya ekpelile ọma ekpebelu ife ire ọma imezi awele ka ego wee mee gịnị bịawa, favor bịawa, ka ifeọma wee bịawalụ gị, iwee mee gịnị wee metọpụ ife ndị ọzọ dị n'ụzọ gị. Mana ndị na-eme oke ite a na-ajụ gị ma imerụ chi gị, ịkpọtụrụ chi gị o, ịchụkwalụ chi gị o, ịchụkwalụ mmụọ dị n'ụzọ gị. Ha chọrọ ịma ihe ha chọrọ ịma bụ gị na-akpọ ọlụ gị prize ime gịnị, because na gị nwa na onwe gị enidoro those things. Ihe nidi bụ gịnị? Ọcha hacha bute, ọcha ha hacha si ime gịnị, si bute ewee gwụọ ọlụ gị ya bụ ọgwụ, iwe na-elekwa ya bụ ọgwụ welu na-anapụ ụmụ mmadụ destiny ha. Nwaanyị ọbụla gị na ya alahụ akpa nwa ya ana, gị nwa bụ nwaanyị, onye nwoke gị na ya alahụ ịnapụ ya akara aka ya, roommate gị na-egbu ya, na-etinyere ihe na nri ma ọ na-ewepụ something ọ na-eyuz personal stuff ya wee mee gịnị wee na-agwọ ọrụ ọgwụ. Makwa ama na ogbu mma na ana mma mana ọgba egbe na-anakwa n'egbe. Ana m ekwu ya na-ekwusi ike sị ụmụ Igbo, onye chi na site n'ọdịnala Igbo, n'ọdịnala Igbo abụrụ ebe a na-agwọ ọgwụ, maka na onye ọbụla na-eme ọdịnala eme gịnị na-asọ ihe ana na-asọ. Onye na-eme ọdịnala anaghị agwọ ọgwụ. Ka ijisi ike mee gịnị iwepụ aka n'ọgwụ. Kedu ka anyị si alụ awele anyị na-alụ? Ka anyị si alụ awele anyị na-alụ bụ na o nwere ọtụtụ mgbọrọgwụ na akwụkwọ dị iche iche Chukwu okike abịama ji wee mee gịnị wee gozie ndị Igbo. Onya ka anyị ji eme gịnị alụ awele. Ifu na what we are doing is natural, we are not going against the law of nature. Akwụkwọ ndị a dị iche iche nna ekwu iwetacha anya ịnụọ ya anụọ wee gbuolu mmụọ anụ, wee gbuolu mmụọ ebini, wee kwubie okwu site n'ọfọ iji alụ ọlụ, wee sị gịnị wee sị mmụọ n'ọka onye dị otu a na ngwa ngwa obido wee mee gịnị yuzube dis mgbọrọgwụ na akwụkwọ ndị a na-eweta favor anụrụ anụ ka ifeọma mebere ya. Ị na-anya ịfụ na o nwere some akwụkwọ ọ ya bụ ifu ya ụta mmiri zo egoro, ị ga na-afụ some of them ọ ga na-apụta si na-enwe flower. Some ants bịa gị na ọ na-eme gịnị na-agagharị around it na-elik the sugar or the sweetness from that flower. Ọ bụ gịnị some herbs kwa na akwụkwọ dị iche iche ọzọ Chineke ji wee mee gịnị wee gozie ndị Igbo. Ọ na-abụ ụmụ antị ụmụ kirikiri ha a na-afụ ụta ka ị ga-esi wee mee gịnị iwere ya wee kwubie okwu mmụọ entities of powers na-eji achọtala ụmụ mmadụ ihe ọma. Ha n'isi ya eme gịnị ọ na-draw positive energy, ọ na-draw favor, na-draw blessings to you. Iwe mee gịnị ka ị nwee ike ịdị ndụ wee dịtọ ndụ aka wee mee gịnị wee mee ifechi gị siri gị bịa n'ụwa mee ka hafụ ibu imechi ihe ọ ga-abụ imechi na-editele onye nọ n'azụ gị. O nwere akwụkwọ dị iche iche ka m si wee kwuo na mbụ na mgbọrọgwụ dị iche iche. Enwere mgbọrọgwụ dị ka ekwe ụfọdụ ma ya ụfọdụ amara ya eji ya ekwubi okwu. Iwere ya kwubi okwu ime gịnị ihe ọbụla i kwuru taa isi kwuo ya ọ ga-esi wee dị. Enwere anya nnụnụ, enwere ogirishi. Maka ndị na-amara ogirishi, nke a bụ akwụkwọ ogirishi. Ihe ndị a so na gịnị na o nwere onye ma ogirisi ya asị na ogirisi bụ ajọ ife n'ala Igbo a. Ọ fertility leaf ka ndị oyibo kpọrọ ya. Ogirishi a eji ya alụ ọlụ dị iche iche, eji ya asụ ụchụ minor ụchụ, eji ya alụ ọlụ dị iche iche. O sokwe n'ihe anyị ga-eji wee mee gịnị iji ya wee lụọ awele. Soro na ụmụ afịfịa ndị a ya anụ wee lụọ nya bụ awele ka onye nwadebe ude. Ị na-anya ịfụ na enwere akwụkwọ nji n'aka ebe a
a na-akpọ ede mmụọ. Ụfọdụ ma ya ma ụfọdụ amakwana ya. Akwụkwọ ị na-ene n'aka m na-alụ ọrụ dị iche iche. Ọ na-achụ ndị amoosu, ụkwụ eru ana. O sokwa na akwụkwọ eji eme gịnị ekwubi okwu wee nụọ ya anọ, eji alụ ya bụ awele alụsị ya ekwubi okwu, ife a na-eme na ndụ gị bụ ife ọma. O nwekwara akwụkwọ ọzọ a na-akpọ eri amị ọnụ, ejighị m ya ebe a. Ọ bụrụ fa ncha ka nji, mana ndị nji na mma eme gịnị, mma egosi unu ka unu wee fụ n'anya wee kwelu na afụ n'anya ekwe. Inekwa anya na nke a, ụfọdụ ụmụ akwụkwọ a o nwere ike maga amakwa n'ife a na-akpụ ya na be unu ma ọ na Igbo, mana ife akwụkwọ a ọ na-enwe mkpụrụ gasị n'akụkụ ya. Ife ndị be m na-akpụ ya bụ ọtakwụrụ, amara m afọ ya n'oyibo, mana akwụkwọ a na-alụ ọrụ dị iche iche. Dịka nwaanyị dị ime ukwu na-acha ọkụ, nwaanyị na-enwekarị miscarriage, akwụkwọ a ga-arụ wonders na ndụ ya. Onye na-enwe ọsa ga-eji akwụkwọ a wee zoo onwe ya. Ejikwa ya wee na-eme gịnị wee na-alụ ya bụ awele. Ị na-anụta? O nwere ike unu amalụ nke a, ụfọdụ ma ya, ụfọdụ nwere ike fa ma ya, ụfọdụ nwere ike ma fa mani ya. Ife ndị be m na-akpọ ya bụ akwụkwọ nnu agụ, amara m ife unu na-akpọ ya na be unu. O so na akwụkwọ a na-eme gịnị, a na-etinyekasị ọnụ n'ife a wee mee ya bụ awele, wee nụọ ya anọ, wee gbuolu mmụọ anụ, wee kwubie okwu. Ọ ya bụ ị na-eyuzi ya ka ị na-ede ude. Alụcha anya apakeji elu gị ma ọ bụ na onye nọ nso, ọsụka na nọ nso, a na-emewe bio to wherever you are. Ị na-eyuzi ya ka ụzọ gị na-aga. Ọ kalụ gị mma karịa nke a bụrụ nke a ya sị gị bịa chụọrọ ya aja, nke a bịa lekwa bịa buru nke a mee nke a mee nke a mee nke a. No, ị na-eyuzi ya n'ihe ga na-eji ya na-eme gịnị bụ ikwubi okwu ọnụ, iji ya wee mee gịnị wee kwubi okwu ọnụ, wee kọmanda ya. Ọ bụ na o nwere onye ejighị ụgwọ, mana ọ bụ na o nwere onye biznes ị na-eme expect, mana o nwere fọm ị na-eme expect dị n'ụzọ gị, mana ịchọ ka o luo gị aka, ngwa ngwa ị na-eyuzi ihe ndị a ihe anyị ji ihe awele anyị, ụzọ gị ga na-aga without nightmare, without stress. Nke a bụrụ nke a ya asị gị na ị ga na-eme nke a na every 6 years na-eme ya ka every 2 years na-egbume nke a. No, sọsọ ife ihe emedobe bụ na ọ bụ na iyuzube nke ị na-eyuzu ọgwụ, ịgwakwa anyị emekwalụ gị ọzọ. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụ na o nwere ife nkụzi tata ma agbagoju gị anya, ma ife ndị nkụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko echefukwana ka ị dere m meseji na ma WhatsApp nọmba. Chetakwa na bido n'izuụka ga na-abịa abịa, mma etinye mbọsị 3 ma 4 anyị ga na-eme live video. Ọ ya bụ ọ bụ na o nwere kwesịọn ị nwere gbasara ife ọbụla bụ ọdịnala Igbo, ka ị jụọ m ya one on one live. Biko chetakwa na mma onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo, na-alụ ọrụ mmụọ dị iche iche, ma na-agbakwa afa na-agbasi afa siri ike, afa miri emi. Ya bụ na o nwere enyemaka ị chọrọ, biko dere anyị meseji na WhatsApp nọmba anyị na 070 373 11663. Ngwa ka emesịa.